Ndebe anyị bịakwanụ nụrụ njinji na-eji n'Enugwu ukwu na ụmụ okorobịa obodo na fa amụnyegokwanụ be ha ịtọ ndụ ọkụ ka a hapụ unu ka unu gee ifefa kwuru ebe anụnwa ka m wee kọrọ unu ka ife mere si wee mee. Maka ndị aghọtaghị ife na-eme ebe anụnwa maka ewetabugo m akụkọ anụnwa nke a bụkwa anọda update maka nyaba akụkọ. Onye unu fụrụ na-ana n'oche afa ya bụkwa na Emenike Ndufe, ọ bụkwa na onye Isile n'Enugwu ukwu nke dị na Anambra steeti. Ọ na-azụ afịa na Nkwo Enugwu ukwu. O wee bụ na onye anụnwa unu fụrụ gbu okpu bụkwa na onye enyere afịa wee dịka High Thunder na o jere na shọpụ ebe Emenike na-azụ afịa na ya bụ Nkwo Enugwu ukwu witi ndị otu ya, and ya na-akọwa na onye unu fụrụ ebe a so na ndị aka odo nke a na-akpọ ndị anti-tout wee jee na shọpụ Emenike wee jee kpuru Emenike since 3 weeks na okwughị ife Emenike mekwa na o ji wee bịa kpuru Emenike, and eme ka ndị mmadụ mata na Emenike na-anụ nwaanyị and na o jikwa na ụmụazị 5 ka ọ kpụrụziri Emenike anụnwa. Onya ka a sị ọ ga-alụ 3 weeks o wee kpọọ ndị ezinụlọ be Emenike wee sị fa na fa bịakwa ka fa bịa kpọrọ Emenike na ume na-ekolopụ Emenike na Emenike na-akọsịsị akọsị. E wee sị na otu onye na be ezinụlọ be Emenike fa bụ onye jeru n'ọfiisi ndị aka odo anụnwa ka ejekwanụ buru Emenike jee n'ụlọ ọgwụ mara ife na-eme ya, na onya ka fa lụrụ ebe ahụ fa afụghọ Emenike nwanne fa nwoke asị achọ ya enu chọọ ya na afụghị Emenike na Emenike anọkwana na kọstọdị ndị aka odo. Ndị ezinụlọ be Emenike wee kpọzie High Thunder wee na-ajụ anya kedu ebe Emenike nọ. High Thunder wee gọọ wee sị na ọ bụ okwu ya kpuje Emenike na ọ maghị onye Emenike bụ. Wee na-akọwa na ndị na-azụkwa n'afịa na Nkwo nya bụ Enugwu ukwu si na High Thunder na ndị otu ya bịakwana bịa kpuru Emenike na shọpụ ya ebe ọ na-ele afịa. High Thunder bido wee na-agwa ndị ezinụlọ be Emenike na onye ọbụla ya akpọta ya afa wee sị na aka ya dị n'ife kpururu Emenike na ya egbu onye ahụ were egbe enyere o ji arụ ọrụ nche wee gbagbuo onye ahụ. Nke bụ na ndị yutu Enugwu ukwu pụtara n'igwe wee sị mba na ohe ka esi eme na High Thunder ya agwafe ebe Emenike nọ na fa nụrụ na Emenike anwụọna na kọstọdị ndị aka odo, na ọ bụrụ na High Thunder gbukwanụrụ Emenike na ya bupụtalụfe ozu Emenike. Ọ bụrụ na o nwere kọstọdị ebe ọzọ o ji agbachido Emenike ụzọ. Unu nụzikwa na o nwere ebe fa na-eji agbachido ndị mmadụ ụzọ. Anyị ekwe ka nne na nna ma ezinụlọ ndị ahụ mara na-agbachido ofe ụzọ edebefe ebe ahụ. Anyị agwakwanụ gị ife onye ahụ mere eji wee gbachido ofe ụzọ ebe ahụ, and ya na-akọwa na ebe ahụ agbakwa kọstọdị ndị polisi o fa amazi ebe fa na-anọ n'ọfiisi nke fa gasị ndị ebile egbe na mma ka fa na-echi obodo fa kpụrụzie mmadụ fa ya agwa ndị be onye ahụ na fa akpụji onye ahụ eje gbachido onye ahụ ụzọ otu ebe bifo achọpụtazie ekwubezie ahapụ ụfọdụ ekwubezie anyị ahapụkwa ụfọdụ. Na ndị mmadụ na-asị ọ bụ bụrụkwa ntu ahụ ka esi wee jee gbachido Emenike ụzọ otu ebe ka fa agwafe ife Emenike mere ma kpọghepụkwanụrụ Emenike ụzọ. N'ọkwa ya ka a na-eme ngagharị iwe wee mechaa wee sị na igwe ndị Enugwu ukwu gwara fa na anyị enwe nzukọ ka ekwukwanụ maka nya bụ ife. Ndị yutu obodo wee sị na ọ bụ okwu inwe nzukọ bụ okwu na mbọsị agha ya eme nya bụ nzukọ na fa chọrọ ịfụ Emenike na ndụ ma ọ bụ n'ọnwụ. Ọ bụrụ na High Thunder gbagburu Emenike ya bupụta ozu ya, ọ bụkwa na ọ gbawuhie ya gwafe ebe Emenike nọ. Onyazi ka akalụ mitin nwa ya bụ ife onụfụzi na-eme tata. Anyị amazi na emerụ mitin nwa ka ọ na-emegho mitin nwa na ife afụzikwa ọ bụ ka be High Thunder na-agba ọkụ. Ndị mmadụ nọzi na-asị ọ na-abụ na ndị yutu jezi na nke igwe ka emee mitin ike na afụghị Emenike ebupụtaghị ozu Emenike ike ọ bụrụ ya ka ọgba aghara ji wee du fa ji wee jee mụnyezi ụlọ be nwata nwa okorobịa unu na-afụ ebe ọkụ. Ebe ụfọdụ na-asị na nya bụ Emenike na ọnwụgbu na kọstọdị ndị aka odo na-akọwa na oyi ịbara ya ahụ ebe ahụ na fe ebughọkwana ya ju ụlọ ọgwụ wee nwụọ. Ọ na-abụzi mmadụ nwụọ na kọstọdị unu ebee ka unu dọbara ozu unu nwa ozu ozuru ochi unu ejidere ebe ọ na-eji ochi ka abịasị n'ozu gọọmenti ka ọ na-agbagburi ebe ọ na-eji ochi ka abịasị n'ozu gọọmenti. Ọkwọ nọ na shọpụ ya unu bịa kpụrụ ya. Ọ bụrụ na ọnwụ na kọstọdị unu ebupụta n'uru ndebefe ozu ka fa buru ozu kwa unu aya jụọ ọchịcha jụọ ọgịga na unu nekwa n'anya unu afụ na ndị yutu nya bụ Enugwu ukwu na iwe dịfa n'obi na fa asị na fa achọrọzi ndị aka odo n'obodo fa na ndị aka odo na fa pụzielụfa na mmegide fa na-emegide fa akarịrị akarị na-akpọbatalụfa n'obodo ka fa na-echekwa fa na-echekwa akụ na ụba fa na-echekwa ndụ fa na-achụlụfa ndị Fulani na-achụlụfa ndị ntọrị mmadụ na-achụlụfa ndị na-atọkọrọ ụmụazị na-achụ ndị ochi na-achụ ndị ya bịakwa n'imelụfa ahụ. Na nke a na fa hapụziri ndị asị fa bịa chụa ọ bụrụzie ndị
unu na-echekwaba ka unu ya eburuzie agha wee so na fa achọrọzikwa ndị aka odo n'Enugu Ukwu. Ọ bụrụ na unu amaghị ife a na-akpọ ndị aka odo na-abịa ka nkọwara unu. Ndị a unu fụrụ ebe a fa jide mmadụ ahamala ka itinye ife onyonyo fa n'ihu akwụkwọ ebe fa jidere mmadụ. Unu ama aka odo anụ wee ji asụ akwụ, aka odo eji asụ akpụ, aka odo eji esu ose wee na-esu kerefish. Ụdịka aka odo ahụ ka fa na-eji ejide mmadụ fee wee were na-egbu onye ahụ n'ọkpa, na-egbu ya n'aka, na-egbu ya n'isi. Onwekwa ebe fa fụrụ hapụ. Ndị a ya akụgide imekatado ndụ na ya ịma na ya akụ ngwụrọ afọkwa m onye fa kụgoro nya bụ ife onye agha ghara ịda ngwụrọ nya ịdụ ndụ amakwa na onwe ife ndị bụ unu ya ejizi uwe ma ọzọ ife ya abụzi igbe elepụ si bụ n'alụ ndebefa. Ọfa nwa bụ ndị a na-akpọ ndị aka odo ma na-eche nnọọ n'Ọnịcha ka fa nọ amakwa nna fa nọkwa n'Enugu Ukwu maka nke ndị Ọnịcha ka nna afụ ka fa si akụwusi ndị anụnwa na-ama aka na akpa n'ọpa Iweka. Onye ejidere akụcha ya ahụ ya niile a na-ama gwogwogwogwogwogwo asị ugụpụrụ ọtọ ya akwụnwudo ọtọ nọrọ ana ya anọnwudo ana. O wee bụ na a na-akọwa na unu anụnwa unu fụrụ na-agba ọkụ dịka ndị yutu obodo si wee kwu nọọ Aịtọnda mana ilekwa anụ ya bụ n'anya ọ dụkwa ka unu ochie. Ọ na-abụ nọọ be nna Aịtọnda ka fa je mụnye ọkụ ka ọ na-abụ na Aịtọnda nwa ka ọ na ọ lụtabeghị ụlọ nke ya. Ọ na-abụ nọọ ngwurube nna ya ka ndị yutu obodo je mụnye ọkụ. Nwoke mmadụ nọkwara onwe ya nwa ya alụtagokwa mmanụ ozuzi ezinụlọ fa ọnụ. Aịtọnda kịta ọdụ unu ka anya bụ vileji fa ọdụ sevu ọkwọ ya da agbazi ọsọ ọchụ kịta anụnwa maka na ndị yutu nweta ife aya akụ ya bụ isi ya bụ okpu. Wee sị ka m butekwara unu n'ọkwa ọpdeti nke na-afịa n'Enugu Ukwu. Amakwọ nnọọ na-abụ onye ndị gọọmenti nyezielu ogbe na mma ka o wee chekwaba ụmụnne ya ọ bụrụ ijizie wee na-emegide ndị ya na ya nwere okwu ndị ilo ya maọbụ onye ya na nwanne ya kọrọ ọnụ o welizie maka na ọmụ onye aka odo maọbụ onye ọrụ sekuriti onye ọrụ VG o jeziela karịa ka eje kpụrụ onye nke ọzọ pịagbuo ma o gbuzikwa anya. Agwakwara m unu na ụfọdụ na-eji maka na fa na mmadụ dị n'ilo wee jee baa n'ọrụ nche ka ebe ihe egbe ebe ihe mma ka o wee were ya wee mee onye anya na ya dị n'ilo echeta osi bebe. Ọdụ unu ka maka gịnị ka ya bụ Aịtọnda ji wee jee kpụrụ Emenike ukwu nwunye ya ka ọ na-ala anya ka ukwu nne ya ka ọ na-ala anya ka o nwere anafa na-azọ ka ụmụ ya ka ọ na-ala anya ka ọ chọrọ ịnụgharị nwunye ya o ji wee jekpụrụ nwoke mmadụ. Ọdụ unu ka Emenike a na-ekwu maka ya ọ ka dị ndụ ka ọnwụgwọ anwụnwa. Ọ bụrụ na fa gburu nu fa jee n'ebe fa nyiri ka fa gbọpụta. Ọ bụrụ na ọ dị ndụ fa gwanụ ndị ụlọ obodo bife emebisikwalụ ndị mmadụ ife n'obodo. Ọ bụ kwesị ime ife akịta ụfọdụ ya enwechakwa mmerụ ahụ. Nwekwa ọpdeti ọzọ anyị fụrụ ebe a anyị ka ya wetara unu n'ihu akwụkwọ. Ekenekwa m unu.